Ọwa bụrụ ya ụmụnne m, abịakwa m ọzọ n'ihe onyonyo nke ụbọchị taata. Kedu ndị m ji bịa? Ọya, kpụdebe m nso. Adanne, ada na-eri ukwu anụ, ada na-eri obi anụ na imeju anụ, oke ada, sọ nwa o. Bịa nso, kpụrụ oche gị bịa ka m gwa gị ihe na-amarụ. Nwa Indomi, nwa gbara igbe na rọgụ, nwa Chukwu kere ụbọchị ụka. Bịa na-ama agwa gị ka m kụziere gị ihe na-amarụ. O nwekwa na ihe eji wee mara ụmụaka ndị Igbo, ndị ada, ndị adaeze. Ndị adaeze anyị, ndị egovin nwa. Ọkwa itochasị afọ kịta anyị na ha aba high institution, mahadum. Asị gị Marahadum ọ bụ ọkwa sọ n'ụlọ akwụkwọ. Marahadum abụghị sọsọ n'ụlọ akwụkwọ ka ị kwesịrị ịmara ha dum. Ị ga-amara ha dum n'ezinụlọ gị. Ị ga-amara ha dum n'iro. Ị ga-amara ha dum n'iro. Ị ga-amara ha dum na be ọnkụ. Ị ga-amara ha dum na be anti. Ị ga-amara ha dum na be mma nnukwu. Ị ga-amara ha dum n'ụlọ akwụkwọ. Maka na ndị Igbo si na a na-esi na ụlọ wee mara mma wee pụga n'ama. O wee bụrụ ya. Ụmụaka anyị, ụmụ agbọghọbịa, Indomie babies, ịfụ ha ekechasịa nwọmba agụ n'aka na were ihe eji etecha iru techasịa onwe uyefu wivon na-emezi isi ha na kparazie iPhone generation. Akwa ntị ka m gwa gị, ha kwadochasị ya na ekorozie ha akpa. Hello auntie, I'm coming over. Auntie biko anyị nwere break na school, achọrọ m ịbịa. Anyị nwere 2 weeks break, achọrọ m ịbịa. Anyị nwere 1 month holiday auntie. Asị m ka m bịa ka magodi ka Lagos dị, ka mma ka Port Harcourt dị, ka mara ka. Listen, na-aga ntị ka m gwa gị. Akwa ife iwe kwụchasịa mbọ agụ aka na ọkpa wee nya nke ịnyara n'ihu. Iwe bịa be auntie. Chiefo ụtụtụ ịka dina n'elu bed. Ọ na-akụ 8 o'clock, 9 o'clock, 10 o'clock. Ịka dina n'elu bed, itete nọrọ ebe ahụ ị na-apị phone. Ị na-apị phone. Iwe nọgide ya itete, ịbịa na palọ, ịtụkọ ọkpa. Ihe ha nwa bon shot abịa ha na-akpị ya gị wee tụkọ ọkpa. Egbe TV, ịbụrụ ọchịchagwo. Ị na-eche nka ntị nshiri ihe eri. Ị na-eche nka ntị nshiri ihe eri. Ị ma ha na mgbe ị bịara be aunty na ntị ya enwe ezumike. Ị ma ha nakwa ntị ka m gwa gị ihe ma ihe ị naghị eme be nne gị na be nna gị. Ihe mi abe aunty nke ihe eji mebi be brother. Ewe gwa gị na nne esi na ụlọ wee mara mma wee pụga n'ama. Ị nọ be nne gị, nọrọ be nna gị, shi ụtụtụ hụ idina na akwa. Ị ma na nwatakịrị na-agba ụzọ etete. Binie zaa n'iro, zapụ gị iro, zaa ụlọ, zapụ efere wee meri. Ị ma ihe ndị ahụ gbasara gị. Ihe a na-ịnọgide toruo oge ịba mahadum. Ikọrọ akpa ụba mahadum. Iruo na mahadum ahụ, iji shiki ishichara Indomie ụbọchị ishikwara ụbọchị ishi ijego nri na kantin. Akwa ị na-eyi na ị na-achịnye ya dry cleaner. Ọsara ọsacha ọsa m iyiri n'ime ahụ. Ị na-ekwe enyere onwe gị aka o. Ị na-akwadokwa na ihe ababe di. Ọkwa nwaanyị ụwa. Ihe ababe di, tụọ ime, mụta ụmụ, zụọ ụmụ, sụọ akwa ụmụ, kpochie nshinwu. Ị ma na imeri ya na be nna gị na be nne gị. Mgbe ị agazi be onye ọbụla, ọgụ anti onye ọbụla gụ na ya dị na mma, ị nwere ike ịga bịa
ịgazi ebe ya ịmara na enwere oge nwaanyị ji ekuni na akwụ ụra, ịmara na enwere oge eji eme ihe ọbụla a na-eme. Imechazi anya mgbe imechaziara ihe ị na-eme, ịnọziara mgbe aka ya adịziri onwe gị nwee ohere chọrọ ile n'ihe onyonyo. Ụmụazị ndị nke onye bịara be ha ahụ inerụtakwanụ ha anya, ịmakwana na ha ya aghụ ahụ, mara na ha ya ata ha atụ. Asị ego na ị bịara, ụfọdụ na-aghụ ha bịa ha eche na ha bịara ịgbara ya odibo. Ịbịa akwa ịgbara onye ahụ odibo maka na ọnwụ na ịbịa ha ọ nọkwa bịa. Ọnwụ na ọ chọrọ odibo ọ kara ịkpọtagwu ya bifo ị na-abịa sef. Ịghọtagwu na ị ga abịagwu nwa ihe njekwu ya ihe onyonyo anụnwa maka ndị na-aga awụsa ọkpa n'elu tebụl. Ị ga-abịa mmadụ dina pịa n'elu akwa, onye dada ụka chi egwu ya ha ama aka nri na aka ekpe ebe ihe ebido. Ị nọrọ nwaanyị bịara be ya na-ezeghị, ọ bụrụ nwunye nwanne gị nwoke ọ na-ezeghị, onwedughị ya laiki imetụ aka, ihe daa laiki inyere ya aka, ị nabazie inebe anya ishie gị oyi evu inye gị ya eji wee onye ma na aka nri kwa aka nri, aka ekpe kwa aka nri. Ịnụbeghị inu ahụ, aka nri kwa aka nri, aka ekpe, aka nri kwa aka ekpe, aka ekpe kwa aka nri, aka nri kwa aka ekpe, aka ekpe kwa aka nri. Ọ gwedu na onwe ha ị naghị na anyị ya anya enye gị na ị gara be mmadụ jiri agwa were gaa be mmadụ, bụrụ onye ya agha gaa be mmadụ, imecha ị na-ana onye ahụ na-asị na ị ya apụkwa m n'ahụ, ọpụpụ ha ọ ya apụkwa m n'ahụ. Ị na-akwa eme ya na ị na-emeri onye a, ị na-akwadokwa ihe ejikwa wee na be gị. Ma nnukwu mgbe ahụ ọ na-asị ihe eji wee na be gị, gụmere na iji ihe ejije wee na be gị, ihe ọma ma ozi ọbụla ị na-eje maọbụ ihe ọbụla ị na-eje, ihe eji ya wee na be gị. Onye na ya ahụ mgbe ị bara na be gị na ọma mfịa gara ije kpọrọ onye odibo dobe ọ nara odibo. Ịmụta na ụmụ gị nwee ike dozie na ụmụazị, idozie n'ụlọ be di gị, ị nwee ike mekọta nwa onye ya arụwa ha n'ọrụ maka na ha haziri ezinụlọ taa sọsọ nwoke. Ọ bụ ya ka m ji wee bịa Indomie generation n'ọnụ bekee. Nne, mgbe ị nọ na be nne gị zụba onwe gị, echena ka nne gị zụọ gị, zụba onwe gị ebe ahụ ị na ị maara ọrụ kwesịrị ịrụ dịka nwaanyị.